life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, have to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. What's wrong with me? I just feel weight pushing on my chest and it squeezes till I suffocate. Better change my mindset, meditate. It's pretty cool that I'm alive and have better days. I could walk, see, hear, I should celebrate. Think I could change my mind, maybe elevate. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Yeah, all I need are some better days. Cause all I want, and I pray, I believe in the better days. I'm kinda stuck between a rock and a hard place. Do I work hard or live at my pace? You're only young once, yeah that's all great, but I also want a future where I'm okay. Living life is doing lots of cocaine. Wait no, it's living with no shame. Wait no, it's sleeping in on Sundays. I guess it's different for each of us and that's okay. What
looking at she kill it, go. Looking at she standing in. Something biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Eunice Chinomso. Ọ ga-adị gị na mma. Anyị fọrọ dị mma na-achọ gị na ụbọchị tata sị ka ịgwagodo ọha na eze ife na-eme n'ụbọchị tata. Ife na-eme tata bụ anyị na-ejikọ aka ọnụ na ụlọ nsọ Chukwu taa mụ na di Gwana anyị afọ onye gị na-ejikọ aka ọnụ. Onye na-anụ m bụ Emmanuel mmadụ abụchi ụzọ agbado. Ekene m ya afọ na tata bụ ụbọchị gị. Gwana anyị ka obi dị gị ka a na-akwado mmemme anụ. Obi dịkwa m aṅụrị kamgbe ebidoro mmemme a site na Chineke otu o si enyere anyị aka mgbagharị niile otu o si edu anyị enweghị akụkọ ọjọọ ọbụla anyị nọ otu esi anụ na nke ndị ọzọ ebido ha mmemme etinye ha na bet onye ọbụla na-agbagharị akọ nka si na nke furu maọbụ na nke efuru maọbụ fonu mere nke a maọbụ na onye nwanụ dara n'ụzọ maọbụ na o jiri gbuo ahịa moto buru nke a nothing like that in our case. Agbacha nkwụ aga serere owo tinyekwa nke a onye ọbụla na-agwụcharịkwa ma ndị na-aba n'ime ọhịa wee nwee ike imedisin ka ọ dịkwa otu esi wee chọọ ha ncha aka Chukwu dị ya nketekwe taa ya anyị na-ayọzi Chukwu na taa bụ ya biko ya mekwo nke taa ọ dịkwa otu o si adịbu ama m na ọ ga-emeru n'aha Jesu. Amen. Ekene m gị ọ ga-adị gị na mma. Mụ abụ igwu bụ ozi fụkwuru n'anya na obi dị gị aṅụrị wee na-asị na mmemme anụ a ga-adị ka isi wee chọọ na mmụọ gị karịa wee ji ọ ga-esi na ya wee mere unu amara nye unu blessings niile a na-enye ezinụlọ ọfụ n'aha Jizọs. O nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ndị friends gị ndị na-ahafụ na because ịma na edoghazikwa single ị na-ahafụzikwa ha. Especially to my family Chukwu ji ikwu I will miss them so much. Though I didn't go far, but I will so much miss their distance. Especially my unique sis. My unique sis them. I don't know how to cope with them, but I will bear it. Then to my friends and my relatives too, who have come from different places to make this ceremony. In fact, to honor this ceremony, I so much appreciate them. Other friends also from different angles, to honor this occasion. Nayo, Chukwu otu esi wee duru ha bịa ha namakwa nchikwere otu ahụ udo n'udo na-enweghị nsogbu ọbụla and ebe ahụ anyị ga-anọ wee mekwa ihe niile anyị ga-eme ka Chukwu nna bịakwa ebe ahụ send his guardian angels to come and guide the place so that there will not be any obstruction at all. Ekene ndị nwere afọ a na-etu gị etu. My guy! My guy is taking. My guy. My guy. I find it too wide. Ego was ekene gị. Mana we ndị na-akpọ m onye nke. Ekene ndị onye nke. Were asị na ga-adị gị na mma. We na-asị gị jide ka iji. Na ebumma
na ebo ọbụla bụ mmanya na nkwụ enu ka ewu na-asị gị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ekene m gị.
ụmụnne m na Kristi, ọtụtụ oge ga-eso Kristi. Good morning to you all. Unu abụọ anyị gbakọrọ ọnụ n'ụbọchị nke tata inye Chineke ekele maka afọ ọma na ebere ya, maka ngọzi dị iche iche o ji gọzie anyị, maka ịhụnanya nke o gosipụtara n'ebe mkpụrụ nke ịhụnanya nke ọ kwụnye n'ime obi ụmụnne anyị na-ahụ. Ajamisa mmadụ ịbụ a ga-esodata masị mana ofu onye dị ego afọ. Ajamisa ụmụnne anyị na-ahụ ga-anọ n'ihu Chineke, n'iru nzukọ nke ụka, n'iru anyị ncha, wee kwupụta ịhụnanya dị n'etiti ha abụọ. Ajamisa nke ihe omume gị ji wee kekọọ obi ha ọnụ, ha bụrụzi mmadụ abụọ, ha bụzi ofu onye. Anyị na-ekele Chineke maka mkpụrụ nke ịhụnanya. Anyị na-ekele Chineke maka ihe omimi nke dị n'alụmdi na nwunye, nke a na-ele n'anya na ọ dị ka ihe omimi dị ka njikọ nke Chineke ma ọ bụ ka Chineke weta udo, ịhụnanya, ka Chineke were ụmụaka gọzie ha, ka Chineke nyekwazi ha ogologo ndụ, ka ha zụchara ụmụaka ha ụmụaka ha n'isi ezinụlọ ọhụrụ nke anyị na-akwado. Anyị na-echekwazi na Ajamisa maka ndị niile lụrụ di na nwunye, ọkachasị ndị ezinụlọ ha nọ na nsogbu, ndị ịhụnanya na-amaghịzi n'etiti ha, ndị esemokwu batara, na ka Chineke site n'elele Ajamisa nke ụbọchị tata wee nyere ezinụlọ dị otu aka, kụnye mkpụrụ nke ịhụnanya n'ime ya bụ ezinụlọ. Anyị na-echeta ndị ọzọ niile lere anya ka echeta ha na-edore na Ajamisa na mkpụrụ ebe ndị niile kwere n'ụbara ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa na Chineke jikere
Emmanuel na Eunice na-emepụta n'omume ha ihe ha pụtara na nkụzi nke okpukpe banyere ndị na nwunye. Anyị na-arịọ gị nke a site na dịkwana Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu ebebe ebebe. Yahweh Chineke sị, ọ dịghị mma ka mmadụ ahụ nọ naanị ya, aga m enye ya onye enyemaka. Yahweh Chineke si n'ụlọ ala ahụ kpọpụta anụ niile dị n'ọhịa nakwa ụmụ anụmanụ niile na-efe n'elu. Ihe ndị a niile ka ọ maara aha ọ ga-abụ ha, nke ọ bụla n'ime ha ga-aza ahụka ahụ. Ya mere, Yahweh Chineke ji mee ka nwoke ahụ rahụekwa ụra. N'oge obi na n'oge ahụ, Yahweh mere otu mkpịsị akụkụ nwoke ahụ. Ọ mepụtara n'akụkụ ya kpọpụta otu nwanyị nke ọ kpọtara nwoke ahụ. Oge ahụ nwoke ahụ kwuo sị, n'ikpeazụ, nke a bụ ọkpụkpụ si n'ọkpụkpụ m nakwa ahụ si nakwa ha abụọ abụrụ otu ahụ. All the day of our life, may the Lord bless us. From the letter of St. Paul to the Ephesians, since you are God's dear children, you must strive to be like Him. The life must be controlled by love, just as Christ loved us and gave us His life for us as a sweet-smelling offering and sacrifice pleases God. Submit yourselves to one another because of your reverence to Christ. Wives, submit to your husband as to the Lord. For a husband has authority over his wife, just as Christ has authority over church, and Christ himself, the Savior of the church, his body. And so, wives must submit completely to their husbands, just as the church submits itself to Christ. Husbands, love your wives just as Christ loved the church and gave his life for it. He did this to dedicate the church to God by his word, after making it clear by washing it in water, in order to present the church to himself in all its beauty, pure and faultless, without spot or wrinkles or any other imperfection. Learn how to love their wives just as they love their own brothers. A man who loves his wife loves himself. Instead, he feeds it and takes care of it, just as Christ does. Scripture says, for this reason, a man will leave his father and mother and be united with his wife, and the two will become one.
Yesterday, at the electrician, it is the 2/4 now, yesterday. So the electrician one of my friends said there, so I am that. And I went to my friend that said, get my program today. And say, I'm not wedding, not total. The electrician said, Achịkọrịche akwado ịnọ n'ọnụ. Eti ntọwa m ọchị. Sị m na ha chịkọ nke nwoke chịkọrọ iche n'ọmakwa ihe ọ na-akwado ịbanye. Ọsị nke nwaanyị obi ọgakwa gị ihe na-akwado ịbanye. Eti ntọwa m ọchị ọkpọm interrogation mụ na the electrician kpọrọ nkata ọ bụ na o mego 22 years. Na marriage. So the experience the huge will put the local. So yeah, our perception into the electrician and in our Christ instant the new family. So it's Emmanuel. So, even one why don't you go Eunice? Get the head discussion every Eunice. One. If one, I'm going to man, she got it on Eunice. So, tell us, get the discussion every Eunice. To the Jersey. It is special about Eunice.
Mungu mwenyewe amekujalia. Nao vile why you need to have a career? Get on your mother, get on your sister. How much you are in the Eunice here, which go or in cash? I'm not going to go there. Get it young, tell us actually much. I'm not going to the Jesus used to let them home. Get now, there's someone you go to home, or who you miss. One. Any moment, I will not see you moment. This is no now. I'll put a decision in a car if you have of the building and all. So tell us what is this special about her? God, Okay. So, Eunice, welcome. Eunice is going to happen. Then on the mission. He got to that meeting. That's the reason you got to know or who you can. Before I was love meeting. Before I had some. What I tell you now, I'm going to smile. Before smiling, that's it. In an animal, if it's a learner, I'm going to touch our hands. So, what is special about Emmanuel? Today, Emmanuel. What is special about Emmanuel? Tell us. Ọkwa Chukwu ofu ya nkwa ya ojiji obi m. So, unu metere na ebe ngwa onye a obu gị na moto moto Priceless, sir. Priceless, Father. I am Mama. Okay. no price. And at that same level, if you many vendors continue for that same. What saying that I was saying, the beautiful ones are not yet born. And I tried to ask them to know actually when they were young, he couldn't tell me particular thing. Had he been listening to how can go, he'd have come one and care to go. Had he been listening to Mama, he'd have come one and care Mama. Had he been listening to and one purpose is all you got to do about money. See, upon those who are this man now, so sit down. Every challenge is in a marriage. I'm not going to tell you that now in a meeting challenge. When you share we should feel good sitting here when you not because you know this is cheap enough. Not because you know this is cheap enough. Or can you know now? Also, I once. Very simple. All I want is she
communication. How do you talk to your wife? If you cannot work as a communication, no one can manage to communication as now, you can because I should call is passion. Every woman now, not the whole fancy. Baptism. Okay, Stephen and Sacrament Pulice, Neon Gracia. Nike, which put a CK, never no. Then you look to all the other very living on them. Nemo Sokoboa, go to Puta, Emmanuel, my Eunice. Ọ̀pọ̀lọpọ̀ lọ́ọ̀dì olù gosi the pụta na-enweghị mmanya ọbụla ịdị ebe a kwe nkwa ịbụ ezi di na nwunye. Ọ bụ adị m nkwadobe nkwadobe iji obi ụtọ nabata ụmụ nke Chineke na-enye unu, zụọ ha n'otu iwu Kristi na nzukọ siri chọọ. Adị m nkwadobe ugbu a otu unu chọrọ ịbanye n'ọkwa di na nwunye dị asọ, jikọọ n'aka nri unu ọnụ wee nọrọ n'elu Chineke na nzukọ kụwapụta nkwekọrịta nke unu. Mwa bụ Emmanuel. Ewere mwa bụ Eunice. Tebụl nwunye ebe ọ dị mkpa. Aga m atụkwasị ike n'ebe ị nọ. Ọgaranya na n'ogbenye, mana ahụike na ahụ ọnwụ. Aga m ahụ gị n'anya. Aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ. Eunice. Ewegoro Emmanuel. Ka eburu dị ekweghị nkwa na aga m akwụdosi ike n'ebe ị nọ. Mana ọgaranya n'ogbenye, mana ike, mana ahụhụ. Ka Chineke were obiọma ya kwado mkpakọrịta nke ogologo sipụtara n'ihu nzukọ, ka mmasị ya jupụta n'ime ụlọ ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewakwana ya. Amen. Amen.
Etu akwụkwọ siri mee mgbe erichara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-emekwa gị ekele bunye ya ụmụazụ ya na-asị na a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi ime n'ime mmadụ ka e were gbaghara njọ ya. Na-emenụ nke a na ncheta nke m.
dị mmanụ ebe anyị na-echeta ọnwụ na mmelite n'ọnwụ ya anyị ebugere gị achịcha mmiri achịcha Kristi were bịa gị ekwukọba ọnụ site na mmụọ nsọ dị mmanụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile ma ebe ozuo oke na ịhụnanya ya na pope anyị Francis na bishọp anyị bụ John na ndị echiri echi niile chetakwa azụ na ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ ụra nwụra were ebere kpọbata ya dị ngọzi ndị nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ebe ndụ ebighị ebi ka anyị sorokwa ha na-eso gị na-edo gị obe site na Jesu Kristi nwa gị mmụọ nsọ ka nsọpụrụ n'otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Let us now pray to God the Father in our Emmanuel na Eunice ka ọ ga-abụ amịbụ sakramenti dị oke ihe obibi nke ejikọ Kristi n'ụka wee chawapụta njikọ nke sakramenti na-enyerịta onwe ha onyinye nke ịhụnanya gị ka ha na-egosikwa onwe ha na ịnọnyere ha site n'inwe otu obi na otu mmụọ nyekwa ha obi nwere ike nke ezinụlọ ha na-ebido ka ọ kwụsie ike ka ha zụọ ụmụ ha na-agbaziri ha n'ụzọ nke oziọma obiọma na Kraịst a na-eweta n'ijikwa ya nyekwazie ụdị nwere odibo gị n'ụwa bụ Emmanuel ngozi nke n'igwe ka ọ na-arụ ọrụ dịrị ya n'ụzọ kwesịrị ekwesị dịka dị kwesịrị ike n'ebe nwunye ya nọ na ezigbo nna na-egbo mkpa nna dị nsọ mee ka ndị n'ụwa anyị na-arịọ gị nke a site na Kristi dị anyị. Zọpụta anyị na-arịọ osise ụwa na njọ ihe niile were ebere niile n'oge nke anyị site n'inye aka na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị udo ka m na-ahapụrụ ụlọ, udo nke m ka m na-enye ụlọ, elekwana anya na njọ anyị ga kama lekwasị anyị udo nke osisi bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ibe unu ekele nke udo.
ihe niile iji usoro nchekwa gị wee dowe ndị a gị na nke wadokọrọ ọnụ n'otu ezinụlọ dị asọ bịasi n'otu achịcha n'otu ikpo nsọ n'oju ha afọ mekwa ka ha bụrụ otu obi na otu mmụọ nke ịhụnanya anyị na-arịọ gị nke a site na Kristi dị n'ala anyị. Jesu Kristi. Otito dịrị Jesu Kristi. Otito dịrị Jesu Kristi. Anyị na-azachapụ ndị afọ gara biko rice anyị oyewego mmanya fọrọ obere ka o juo oyi so anyị gbasawago. Anyị na-enye ndị gbara akwụkwọ opportunity Emmanuel ụzọkwado every of my children want to live together. So, I just want my thank you, children. You got some more than you get business on one over. There's some more than keep it talking and talk. Or keep one require uniform. Come on, little chap. Emma. Thank you very much, Mr. Media. Honor support me and working. How many baptism? 10,000 Mr. Clean. The one else on our support. Best man, best woman. Mama and Papa. Mama and Papa. Best man, 5,000 naira. Best man, Papa persons of 5,000 coach. Mashu thank you very much. Make you to okay, fit to anyị na-ekele ndị be anyị na-ekele Sabinus na Cyprian and Abel. Ka m tie part of it ka o soro kwadikiri ha na-eme mana ihe m na-eme n'ụlọ ụka na ọsọ Chineke ma ọ fada nwere ike ịma mana for today's occasion ka m were 50,000 support. Before I go home, I'm going to let them and that's something they quite a we get them on a man or
smile. I'm making I have one they are sharing our job. I'm singular. So, I'm at home. I'm with the be that one up so, I'm going to ask a question. Now, couldn't be as far as the very shine, probably shine that is not. And as far as the mamma can do, you can see that so I can let you. I had happy can do, Jesus Christ. I met around I guess from Central School. Although maybe I can What back up into canopy of the but you know why I can one okay. When you get better the philosopher king, the naked philosopher emperors. Never more. Mama Botaka Capello, Bichima, Onya, Nawas, Oekenisia, Nekanesifa, Maka, or having morning. When I saw Muji, the ability to do nanas, Yah, city. Kachukuna Chikuni, Yuna, Makasiku, Gossipo, Mustana, Amen. Konoman Joseph Christi, Sotuman Kitchenette, Megan Ede, Nene Naka, Manaka, Manobu, Amen. Come on, Video. Let's go make a picture. Do I love this one? From anywhere, people are going to about Ghana. Teachers will be here. My dog called me, she did pray for me.
Me, I go show you love. As long as you as I want to make my day rest. You better make me like a boss like Ghana. She told me love Amaya. Put all the love for Gaza. She drink down Louis Vuitton. Like that she not the thing. Alright, we want to welcome Ashobi. Dance now, dance. You know one dance. I can eat in mad on a high table. Open up for it's a boy on a high table ever. Oh, a big Mommy, I can't get to Bama. Thank you. Yes. The words of the word. Hallelujah. Amen. Mommy is a here. Malone will take it to the high table. Oh, thank you, man. God bless you. Because you can issue a banner today. Hi, Mommy, thank you. Thank you. All right. I'm not on a high table. Mr. and Mrs. Nemeka Okute Ononso. Mr. and Mrs. Nemeka Okute Ononso. Onia, ya fera ya kafe ona na yard. Okay. Chobalum Mr. and Mrs. Okute Callistus. Una no na kanu dia side. Yes, Choba. Mr. and Mrs. Okute Callistus. Onia? Present. No, Tony, we call it take our mama. Thank you. Onia. All right, Zimbabwe. Salut. Can you try politics? Or more? But no, you took a side. Dear boy, I appreciate you. And Kai White. Dear boy. Ne. Ngaje konda ni no side happy side ya bụ na tata ka nwanne anyị nwoke na nwanne anyị nwanyị na-eme ihe eji amara mmadụ etozuo anyị wee si mba ụwa niile wee gbakọọ ka anyị nye ha support maka na akwụdoro onye eze ọchịa ama ekele Chineke mere ka anyị wee bịa ebe a na-enweghị nsogbu ọbụla. Enwere report of any accident or mishap on our way. Na-asị na so far so good ka o si na-emere anyị weda ma ọ ka dịkwa anyị mma, but we won't take it for granted maka na mmiri nwere ike ọbụla ọ na-achọ ịma ma ya nwere sense ka ya ndị iberibe ka anyị ga-agba ya speed before iwe wee ndị mozi aga kọhe tap. So I get video about your MC, na DJ, na ndị niile bụ part of this event. Ka anyị jikọọ aka ọnụ wee mee ihe niile anyị bịara tata ịchafụ ịchafụ. Mgbe a ga-edupụta ndị na-anụ di na nwunye, mgbe a ga-agba egwu, mgbe a ga-eri nri, ka anyị na-eme kwarapụ kwarapụ. MC, ị ga-akawa ahụ wetara m a guideline, and I ga-combine a lot of things. Ka anyị wee mesịa n'oge. Come on, we can now relax and continue to party to infinity. So because Ada Abuma is in Azu. Now, but I give booze away to pretend I did Macau ever. Perhaps when I never mess with small, but I his vazon on our own. I didn't know Hanya. I am not in case we cannot go to Sala. So because MC. I up the road in a wound. I will keep it. Thank you. I can have all right, Sitani Kikachama Yalom. Also, I got Bazani look up at Tante Palapu Potata. Because I got talk at the newest couple in town, Kahabia. No one in the Netefa. Emmanuel Chubu. Emma 20. Emma Onabago. Emma Chairman is long when it I am ever. Let's rise. Imam I didn't want you she got on marry. But remember, Hamanda, because the newest couple we are waiting for you. Please,
As they are coming, open a hand at the because I got water. We just give them this respect. Please, open a hand to people. I got water. DJ. You can appreciate them. Appreciate them. My baby say as you fine, then my baby say as you fresh. Now only monkey go say you know fine. Appreciate them. That's the age. That's my age. We are just starting. We are just starting. This is the arrival of newest couple. We are just starting. Let's go to our food. Wake up. Let's go to our food. Let's have our food. Time to go down. You will come. It's okay. I'll take it about me. Chineke. Eze mpe na ọgọdị a na-akpụ na ndị ọgọ m ekelekwa m unu. Ka Chineke nke bi n'igwe gosi anyị ihe ndụ mma n'ofu n'ofu. Nna Chineke nna anyị nọ n'aka. Gosi iji bụrụ chi. Nna ihe ndị ga na-ayọ Jizọs asị ka onye nwe anyị.
We'll be able to over here. Sharp. And Jack out. And I put it upon wine or the representative. Other goes there, not the one year. I na gozi mmemme anyị na-achọ ibido n'ụbọchị nke taa na ọ ya aga ọfụma na-agọzikwa ọjị ebutere anyị na ya atị atata ndụ n'aha nke Ọkpara na nke Nwa na nke Mmụọ Nsọ. Anyị ka nọ n'ekpere ana m ewekwe igwe eji ekwu okwu na-enyekwa dị chairman ọ ga-adị m ka ọ gọtaziela anyị ọfọ ka o chebesie n'ọchị maka na nwoke nke mụrụ nwoke na nke mụrụ nwaanyị ekpego mana ọzọ nọ anyị gazie n'iru na ekpere nakwazi ịga ọjị. Cha elugba kwelu cha ahali kwelu cha atụpezu olu biko eziokwu na ihe anyị bịara wụ wedin mara anyị ka wụ ndị Igbo and ihe eji mara ndị Igbo wụ omenala ndị Igbo and ihe nwe isiokwu omenala ndị Igbo wụ ọjị. Ebe mmadụ onye wụ ọjị mara ọchị ụlọ eje and ekpere eji ọjị kpee ọdịla ire. So nna nke nwoke ekpekwa ekpere, nna nke nwaanyị kpee ekpere, mana ọjị iwu ndị ichie ka ọ dịla ahụ. Enwere right as chairman, nwee right as high chief na Akwunobi, nwee right as ọzọ, nwee right as crown prince of Akwunobi. Gụọrụlụ m aka. Chibia aka lọwọ ala Enugu ahụ ada ụmụ eze Enugu ahụ ugbo nkwenkwe nwaanyị ji amụta ibe ya ke ọ dị chọrọ mara awụrụ m ụmụ mụrụ ọzọ so n'ọgụ nwe mana ka nri esogbu okwu wee werekwa ndị m chọrọ m ka ala ha ọ takwacha aka n'usoro ọgaranya rie ihe akara echiwekwa ọzọ na 1st January. Form is on sale. So, don't be interested. This is the advertisement. Anyị wee laghachi na ọ ga-adịrị anyị na mma. Nke ewu ise nke ahụ ememe anyị ekwutechukwu ememe nne. Ọ ga-adịrị anyị na mma. Anyị laghachi ndụ nwoke ndụ nwaanyị. Anyị na-asụ ndụ mmiri ndụ azụ ọta ajakịrị na ajakịrị ọta akpokpo na kpokpo onye chọrọ awaka dụ mma nwoke chasịpalakwa nri o Chineke mbụlụ eluigwe ọgọdị mma akpụla ala embụrụ ekere ụmụ nwoke ka ụmụ ha Chineke ụmụ ike na Chineke aha alị Chineke elugwu apụla Chineke achị akwarịla enwedujekwala mma ụtụrụ wee mịa ya anyị bịara ime ewe ihe nnukwu mmedo ọ bụ na eme atịrịla TNA anyị charge related by up to 30% maka na mmiri lọlite asụ ya anyị bịara ime taa awụ the continuation of our heritage, our lineage, our bloodline. Ihe eji amụta mmadụ wụ amụta wee mụta onye ọjọọ o ji awụ onye amụta ha na-ejegharị. Ekpere anyị taa wee wụrụ na ndị na mgbara akwụkwọ ọta ụlọ amụta nwoke ụlọ amụta nwaanyị ụlọ amụ eke ụlọ amụ orio ụlọ amụ ahụ ụlọ amụ nkwọ nwatakịrị na-akwatu TV bụ ụlọ wee mara n'ọdụ mpịa ego ụlọ nji ego lapkere ha akọghị ụlọ ego eji azụ ụmụazị ha akọghị ụlọ ere ụlọ nkatara obi mee ihe wara anya gaa ka anyị mma aga ụlọ eme ihe anyị mere melahụ anyị gba motala ụlọ agba 10 anyị gba ịpụrụ ụlọ agba ọgụta ọgụ
akwụkwọ nsọ si na onye na-achọ nwaanyị na-achọ ihe dị mma. Otu a nwanne m nwoke a chọtara nwaanyị tata, ụzọ gị niile ga-awụ sịrịrị were gị. Ịlụgo nwaanyị lahụ ọzọ gị ibe the next day ụlọ ya atụ ụlọ, ụlọ ya atụ ụlọ elu, ya atụ ụlọ elu, ịtụọla achị, ịtụọla oji, ị gacha eke elu bụlọrụ ka ibe ịkagburu ịtụ ịtụọ. Ụlọ nwunye ụlọ esekwa okwu mbụ ụfọdụ mana ọwụwa ego oriri ese ego ori aka ọla pụlụ n'aha Jizọs. Ibe ya sị na ọ ga-adịrị anyị mma, ọ ga-adịrị anyị mma na Eke, ọ ga-adịrị anyị mma na Afọ, ọ ga-adịrị anyị mma na Nkwọ, ọ ga-adịrị anyị n'Omeru. Ka Chineke nna were afọ mmadụ ebere gozie aja ka anyị taa akụkọ ndụ narị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ife a na-eto okogo a ọ ntụ oyi ikiri kpọm ọ nwekwa ike ọwụrụ mmọnwụ abalị o chesiri Igbo niile dọka ọ ga-abalị a sị ya gazikwalị ikpesiri ekpere n'ụwa mfụbazie na ndị mmụọ bịawakwezikwu na fanụkwala ife kwuru. Unu anụrụ ife kwuru, ụmụaka ga-akụrikwa TV apịakwa na ịtali ụnụkwala ife kwuru. Egolo ije Ọnịcha a na-ebe akwa n'ụlọ pampas anyị ego ego ekene m ụnụ daalụkwanụ. Afọ mbụ nwa mmadụ nwa mmụọ nke onye chiri ya zego ekene m ụnụ. Very soon o nwere pata na ekpere ị ga na-ekpe by next week. Yadago for having the mind and the thought illegalize ihe dị possible na ha na-ezugolo oshi ha bịa tata ka ha kara ọha lekwa yere oshi do
I na-ekele unu for not embarrassing your family and your community. Na-ekelekwala unu n'effort unu mmekiri iji wee kpọkọ anyị today to feed us for free. Maka na anyị nọ n'ọchịchị renewed shege. Mmadụ ịkpọ kịta apịnya wee fere rice echi daalụ tụkwasị kọpụ nkwụ elu ma ọ bọtụrụ bia ọ dị rupees. Akpa rice was like 50,000. Ichi ihe ngwongwo na ngwongwo. Ịmaala ọgbakọrọ ebe a nwere ego ole eru mmiri na-atọ. Ọgwụ mmadụ ile ga-eji akara ahụ owufte ihe a. Mana ihe na-ekwu eji ka ọ dịbe oke were ama ka ọ dịbe oke. Nna m n'ụlọ agbalị ya wedding is very necessary, especially for ụmụ nwanyị. Ịpụzi ise foto nwoke agbaruo ihu alaeze each chaka 100,000 each chaka 100,000 debit alert debit nwanyị alert nwoke agbaruo ihu. Yes, mana ekpere anyị wụla this is the last wedding unu ga-eme. This is your first and this is your last. You will have a successful marriage. There will not be any need to repeat this event ever again in your life. Even if you get a anniversary, first anniversary, 5th anniversary, 10th anniversary, 20th anniversary, 50th anniversary, even to 100th anniversary. So because I gave me I toast to this bride and groom. Then the usher gather compare my identity for all your like here we go. Kanya had the permission to go home and continue to look where you go. The usher because you one young married woman here. I need a young married woman. A young married lady. MC, I need a young married lady. So because kind of money, kind of our cake. I know our cake and a toast. Then we get down to the hustle of the day, which is the dance by the couple. Biko piano kaiwa achịcha anyị wee kwa iko maka onye tara achịcha na akwa iko na mmadụ na-abụnwe ike kụkọrịta iko ọnụ ọbịa ọbụzara ịkwa iko piano kunu kwa iko kpọrọ ya bịa na keeki biko onye ọbụla chọrọ ịnụ nwaanyị ọfụ na-ene ndị anya onye ọbụla chọrọ ịnụ nwa nekwa ka nke nwoke si na-aga nna m Eliza nne m watch it before. What's here? Open here. Oh, time. We have about too much. Perfect. All right. Thank you, DJ. Thank you, DJ. All right. I'm going to happen on one aka. About we here to do jikor. Mother ekewapula. Ekewapo kwa mono. Oh. Onye kuziri ndị a. Hey! Ihe ọdịnihu ihe ọgụgụ agụ na so check go onwe. All right, 100. Unu ga-ama ụmụ 100. Amen. Amen. Hey, nne keki si emuchizi anya na ememe anụma. 100 dị mma. Yes. Okay, ngwa meni ya 80. Wee nwa 40. Ndị oke wee buo ọnụ 40. Ụmụ gị ma mbuzi ọnụ ụmụ ga na-eburu gị ọnụ 40. All right, ngwa meni ya otu ụmụ apostle 12. Judas, ofu onye nwe ike ogbo nwanne ya ọ nọ n'ime ụlọ mba 12 ka ọ dị. All right, ngwa mezie ya 7. Antụ ụmụ ihe 7 na 7. Nwunye na-ediga ya di na nwunye anya. Ndị a biko ka ọlụlụ ndị aka ka ọlụlụ ha aka na-adịrị izi. Okay, DJ, ịkụrụ aka ka ịkụrụ ụkwụ. Okay, DJ, thank you. All right, 6 1 ofu mkpụrụ anya dị isi ụgwọ ọkụwa TV go ọzọ n'abalị ọ ga-awa ekipi na ọ kpatara ịnwụọ bifo na-anata ofu mkpụrụ anya dị isi ụgwọ ọya ọwụ ya. Okay, 2 ịkpọrọ ofu ma akpọrọ ofu
Mommy's pet and daddy's pet. Oh, we have a ball. Okay, they are talking two. All right, Mayor 6, 5. Dear, we're chilling. All right, I know my if I got no for Tata until I have 4. Tabo Guinea, Mpo, Eke, Oreo are 4. 4. Dear, we're chilling. Dear, we're chilling. Dear, we're chilling. Actually live. Okay. On to Trinity. Agalamoka Trinity. Atolimo to the God. 3. Yeah. We go call faka. It's not easy. It's not easy. Not easy. All right. Please bring cup for toast. Bring cup for toast. You can cut. Give me cake small. While I return to my chairman. I will return to chairman soon. Please. 2 seats, please. What's up, boarding? I need it. Please. Onye milk cake. Open all the impact. I got to buy some cake. Get something money. Right? Okay. Thank you. Chocolate, don't worry. But tell me now. Eh? Name my hit on wine. Drink that one. Just get me empty cup. Hey, just you can get it from it. Yeah. Police I want to one of my. Etala. Yeah, Korea. Mommy, I'm gonna go more. And watch them, look at them. Don't go try this at home. You have on. If you never go for a coach, you say make you ready. And I wish you happy. There goes your narrow. Oh, narrow boys up. If what? It's who will be the next? I shall be. You shall be. Change your style. Change your style. Hey, honorable cases. It's only me Trinity. Oh, wait, Papa Pasakari. Sorry, too. Alright, about no conjugal support. Can walk away, can reconcile one pattern. Now, you are my that's a white boss and you buy me off. Yes. That one don't go. Gabala go. Yes. Score another one. Better score. Use correct score. Score this one. If you can get one issue without calculating it, you know, upon Emeria na Bible, take you now to Botata upon Nanda Rabbit Butandioka. Oh, so chicken Kuzero no Tabanica. Because chicken got Kuzipala Munka. Pamuta. Can I talk about it in our wheels? Support us, organize support to you. Support you. Chipu go see onye moro nwa. Oh, if you know you want to go see them by. All right, thank you. People calling the father. Clap for them. You can return to your seats. Thank you. As I return to my chairman. You will go.
go ahead. Go, guys, let's rise. Guys, to Nyoto. To this couple, today, the 22nd of July 2023, this toast is for long life, for good health, in Jesus' name. Amen. Hip hip hip! Hip hip hip! Biko kwa adiko. Yeah, come on. Biko onye ọbụla kpaba iko, ụkọchukwu si anyị kwaa iko. Kwaa rie ya. Anyị akwasịgo iko. If you want to support the couple, today from here, God bless you, man. You, oh, man, look who's in. Yes, teachers are great. Yes, mommy, God bless you. God bless you. Yes, okay. Ilugolo, Mama, Chunula, and Ugula Market. But someone Mama Chunula, Ugolo Chichi. Ewa, Etuka Paru, Ewa, come on, would you let me in a problem? Come with you in a problem. Come in feet powder. I don't know you can say love for Kashirika. Hey, you don't eat. Mama was Papa there. Alright, let's dance. Let's dance. DJ, right on. It is your time. Thank you for appreciating us. It's not easy. May God bless you. May God correction. It's not easy. I want to flex my love, I want to bless her, I want to carry my love, the way she loves, I want to bless her, I want to carry my love. And your body be good. Loving you, they make me forget. Say I can't love you. But you know me nice. And I'm hard no pressure. I want to flex my love. Alright, I want to carry my love. With this shit. I'm out of my money. I want to bless it. I want to carry my love. With this shit. You don't want to find my love. Baby, see as you fine, baby, see as you fresh. Now only one kid go say you no fine, baby, me and Dada, I'm being shot to shot brother. What do you always feel? Can go see you. What do you come up, mama? If you put one up, mama, when there's a kind of a loop, you want to know what I love you, she
she kill the goat. Looking at she standing in. Something must be the man. Looking at she needs to fight. I just man will book the fight. I must do something tonight. I did shit like chocolate. Let me don't dance like it. Let's go somewhere private. I'm finishing kill. She begin to dance. I go back and look away. I must do something tonight. I did shit like chocolate. Let me don't dance like it. Let's go somewhere private. I'm finishing kill. Looking at you. Looking at you. Look at the sight. Oh my God, the way you move, señorita. I said the thing she did dance like ninja. See those all everybody that's got that. What a girl, everybody that's ginger. It's a new vibe, everybody they feel it, they feel it. Let's go. I got a lot of people confused. Your beauty, the joke is in
men are back. As you enter the place, everybody has to carry. What do you think? I have been thinking. What do you think? Dance. Appreciate them. Appreciate them with something.
Because of the send of the fact I'm today, but we're going to get the or go for my legs. Yeah, my name, I'm so say this and even my wallet. Only you can live. Yeah, we're back away. Tonight, we're give me bed. We're able to bed. Start from the bed, but they go, but on the way, they go to my fire. Got it back to my fire. They have to know that it's a bit shit. I got it. We can let them come up. I don't want to cross a lot. We get the small way. I don't want to cross a lot. Well loaded. Chiyanudoma and Nagopao. Magona, editor well loaded. Abagopaga Fuko. Did you tell him? I'm with the actor. They are doing my heart of Rotary. Oh, I beat Kaya Kurumi. Oh, Capundini. Josie Chini, I have it. I ain't happy. What is in the I couldn't find a reason to get that. Some more good. How will you have it? People from me is here to Democratic. Obokashu na ego na yibo awo. Onye nkuzi. Yes, on the yes.
Ayaya, oye kele Sion. Brother, Mr. Emmanuel. All the youth that are around, the job of God, what are we you? The youth that is the job of God, Abuachi. Obu the Ayoto, La Union, call our he wants ready. So, how I am here, I just represent guy. So, no, I'm not doing your name. All body of man, that's your more archery, Otikarani, Otika, Chihan, Shai, Taho. So nobody, I just had to go. So, but I thought I'm not Chineke. That goes in your room. Magic, Jesus. So, to wise wedding, I stand to live in one. Shulu, Ulu will make to an open romance, or just a token. Thank you very much. Program for youth anthem. At a time like this, when we come together from the east and west, from the north and south, when we come together in the name of Jesus Christ, oh Lord, arise and shine, oh Lord. For God and for you. Ema titaro cheha, brother. Ema ki ebegia. Ema to buy jump. All kapara. We have. Ema lekwa chika. Chika sina bosi wapata ndoro mwa Emmanuel solo lo abia. Adi chika mezikari. Chika go bara face. Malo wapata bara face. I move was a law. Yeah, you know, so far the second name, I'm 30 kilo. Oh, I'm good. Who actually the Parando for look? When you're not before, when you're not before MC, when you're not before brother, last year, I get them a moment and kill. No more catching. Get them a moment and kill. What was your name? The driver, the driver. They can have a cocktail. I can tell you, I'm not a I put you a joint. One more. Yeah, and Jinaka. That's can you go now? And more chairman, chairman, National Union. Who would I name the one and one? Not their fathers.
nwa ha libe anyị na ndị a relate kwa anyị na ha relate ije eji bịa tọ ka mmiri elo n'ikpeazụ dara mụ na papa ya ma ọfụma onye ahụ mmadụ nọrọ n'ihe ọ mara na ndụ si ya sosie ike na ya abanyere n'ebe ọ na-aga ndị ahụ ndị ya na ya na ebe ọ na-pass time ma ụlọ gbasa ọ na ihe ọ na-eme dị anyị mma ka o ji wee kwuo ụdị okwu a na ihe ya ga-emebe anyị si ebe ọ bụrụ mmadụ obi ọcha na obi udo na anyị ga-abịa wee were anya anyị gbara anyị nwa anyị krismas so jisikwa n'ike na iji unu mma aga abụghị iji ahụ kwụsị ebe a o tere aka o teka oyi ije mmiri. Thank you very much. Up national progress. Eji m ohere a na-ekele ndị union ndị mụ na ha na-emeki sure na ndị mmadụ eji ụkwụ aga ochie ya na aga agụghị ịnyịnya ịchekwa ịpụ side state anyị ga-eme nkwe so eji m obi ọcha na-anabata unu obi dị m aṅụrị unu nchọ wee bịa ọ gosi na sọsọ m nwa akwụrụ ọnụ meghe obi m na ndị ụbọchị na obi dị sugar coated ikwete bakadọta obi m na iri abacha so thank you very much.
mana biye ịgbanye egwu a ijebe ọkụ mmụọ DJ gbanye egwu owe onye iwe na-ewe ebe a ekelekwa m ụlọ ọzọ. Good afternoon everybody. You're welcome. Ihe a bụ mbọsị ederede bụkwolu ihe abịara ime ande Chineke emego ihe mere gaa nke ọma. Atụmatụ onye iro emezuo na mmemme a taa. Ekene dịrị onye nwanyị n'aha Jizọs. On behalf of Chukwudekulet Angos, Chukwudeku's family, Ogo, IG obedi awere represent. We do one of why Eunice Ozabado. Biko were ihe anụ awe lelu nwanne m nwaanyị anya. Biko unu were ya bigbo ọkụ ma bịa elu udo. Onye nwaanyị ga-agba unu ume, mepere unu ụzọ. Ihe mberede ama mbịa na ezinụlọ ọ ga-amụ nwoke mụọ nwaanyị mụọ ejima. Ọmụ ejima na ọmụzi nna ụrị. Ọ ga-ama na ejira iwu a n'aha Jizọs. Biko sikụọ aka na nne ezinụlọ o si n'ọnụ obi ya ka o si wee nyefee. Biko Victor emezi na-eme anya wee fụ na anyị chọọ ịwa ọjị anyị niile ga-awa ọjị mana ị ga-ebu anyị ụzọ were ọjị ọkwa ịma ma ọ bụ na anyị wara ọjị ebe a anyị gbasịa ọjị ị ga-ebukwa anyị ụzọ were ọjị maka na anyị obere okwu ka anyị na. Praise the Lord. Praise the living God. Biko kwuru okwu ekwuchago mana ebe m na-achọ ịkọwara ụlọ a Eunice Ozabado, Mrs. now calling Mrs. not Miss again. Nwa nshibem ọmụwa nne ya oche mụ wole ekwu na obi ihe niile emere bido n'izizi ruo taa na obi dị m aṅụrị. MC ihe ekwukwa maka ọjị amatala ọjị mala ulu nye m ejide m ọjị wee kpee ekpere mmasị Chineke lara otuto ukwu onye ọbụla m ji bịa ebe a ma ndị nshiechi wee bịa o anyị alụghị ihe mberede nke okporo ụzọ otu ahụ ka ọ dị ọkpara onye ọbụla mgbe ha ya alakwa n'aha Jizọs. Thank you, sir. Ịma na ọ na be ka anyị bịalụ ịkpọrọ anyị okonụma ndị ọgọ yi wee gbaa ịba wee were trela wee buru ngwongwo wee bịa. Biko kelekana anyị bụ ndị ọgọ ịma na esokwa nnọọ ndị ọgọ. Both of thanks. Can you wait ya obi aṅụrị ego Ndị anyị ndewo. Eji m obi aṅụ nna anyị ji obi nna nwunye m ji obi aṅụ na-anabata ụmụ ndị ọgọ. Ọ bụrụ na ọ bụghị unu Eunice ama na ebe a dịka nwunye m. Na mbụ tren ya oriri steji onye m ya nkwa m na-ekwu unu bụ na m ga-anwa okwu m ilere anya dịka di ya onye na mkpara anyị isiokwu anyị ga-aghọta onwe anyị site na Jizọs Kraịst bụ onye nwe. Ndị bịara na ana m ekenekwazi ọha na eze bịara ịnọnyere anyị soro anyị wee ṅụrịa n'ụbọchị taata
ọ dịghị izi ịkpọ mmadụ oku ọ bịazie gị maka na mgbe ya ama na bịara ihe ọ bịara mgbe i shiri ihe pasara ọha onye bịara eri ya ọ dịghị izi mmadụ ịbịazi oku akpọrọ anyị na-asị ka Chineke nọnyere unu dịka unu na-ana abụọ dị iche iche ka Chukwu gozie unu n'ofu n'ofu ebe onye ahụ si weta ihe ọ bụla o tinyere na mmemme a ka Chukwu onye ahụ mmaji kwuru mmaji n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Ọ bụ na abịa n'ala Igbo a na-asị na so nwaanyị unu anyị ga-eji ya ọfụma sanji mara atụ nke ahụ na mụ na nwunye m obiri nwunye ndị ha ọgụ ọ gbara ọkụ nyere di ya ugwu ma na onwe ntogbu mma aga na ezinụlọ nna m anya oke anyị gara mmadụ ebe a so ihe enyi bute ya bụ na nna m agbe m nna m na nne m nka nọ ha rịbeghị ọgụ ha sotere fụọ nne m nwụọ fụọ m nwụọ nka m amakwa ụmụaka so m nwere nwunye anụbeghị ọgụ ma ọ gwa ya nke nụzi ya ma na ọhụrụ m ketere ka m ji bịa ma ama m ala akịrị di na nwunye na-anụkwa ọgụ na nghatafe mana ha anụhụ ụzọ kwesịrị nke a dị necessary ha eji ama atụ na nke m nwa ụra nna nwunye na-anụbeghị ọgụ ruo dis eji anya mụta ụmụ na-asa anyị mụtara na-anụbeghị ọgụ so anyị ha baa mba anyị bidoro mana ma di na nwunye na-anụ ọgụ ma na ha amaghị onwe ha di na nwunye ha na-anụ ọgụ ha amaghị onwe ha bikọs ha nụọ ọgụ ndị ire na-abata ma ha biri ha taa akụ ha taa ụkwa so ihe dị n'ezinụlọ ha nke a ka mma dama ata akụ nwaanyị asịrị atara akụ ata ụkwa nwaanyị asịrị atara ụkwa di na nwunye na-ebi n'udo na-enwe nsogbu ọgụ nna ekele ebe unu ọfụma thank you. anyị kelere Ogbuefi nwanne dị na mba Ogbuefi daalụ ndị ọgọ anyị from Ahani anyị kelere unu nkwa anyị kwere unu bụ na anyị ga-ebi n'udo ya gazielu unu gazikwara anyị daalụkwanụ daalụnụ ekene m gị biko onye ka m kene aha m bụ Chukwu Onyedika ọmụa bụ the second son ndị anụrụ nwanne ekele m unu afọ m je na mbụ unu gbara mmemme a wee sị na unu zuru ka eme na-asị unu jide ka unu ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs gbara ọhala eze ka obi dị gị na mmemme a tata ekelekwa m ọha na eze bụ ka na ọwụ onye tụrụ anya ka m fụrụ afụkwanụ na ndị akpọrọ mezukwalụ nkwa ha kwere na ha ga-abịakwa nọnyere anyị ka mmemme a wee gaa ọfụma wee yikwe n'ihe ekwekwa na ọ dịkwanụ ka ndị mmadụ nọkwa n'obodo a mana ekene dịrị Chukwu na mmiri emebi ọkwanụ mmemme anyị bịara anyị mere nke ọma gasịrịrị wee ekele m unu ịmala onye na-eme ọfụma ka ndị Igbo na-asị jideko ha ji uwe na-asị njideko unu ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs ka anyị na-ayọ Chineke ka o meere nwanne gị nwaanyị na ezinụlọ ọfụ ọ na-abanye n'ụbọchị taa mmejọ na-ayọ Chineke ogologo ndụ na-arụ isi ike nọ nke ahụ bụrụ ejecha agwụ ya dewelu m ya ndụ nye akụ na ụba nye amamihe ụbụrụ o ya eji wee biri bedie na enwekwana ihe a na-ewepụ n'anụ eri anụ ihe ọbụla ga-ebute esemokwu na-abịana n'obi na ha ga-ebi ka nka wee kpọrọ mkpụrụ na ezinụlọ ya n'ọbanye n'ihe ụkọ ama mbịa n'ihe iri uchu
Ana mnakwenda yana dia. So iya bebele na ebe n'isi ha. Oga de gina mma o. O mara fa na etu getu. Afọ otutu bụ afa business m bụ Paje. Ndo ye jiwe malụ Paje investment. Do ha ye jiwe malụ. Paje investment. Ikuboz na ekene gị o. The whole Boz Empire Media na ekene gị. We na sị na ọ bụ ne bụ mma ne bụ nkwu enu na asị ideke iji ga de gina mma o. We na bebe na asị na mmemme unu me no bosta unu bịa no bosta ga dị ka aja kunu chu na ezinụlọ unu. Jehova ga-esi na ya wee mepere unu ụzọ. Ihe niile unu tufu na mmemme ama mbụ ihe efu. Jehova ga-esi na ya wee nye unu ihe bụ ihe dị ụkọ na ezinụlọ na-ekwere nwata sinsi. Ọ ga-enye unu ndụ zuru oke, amamife, udo tọrọ atọ na mmepe ụzọ ọmụmụ ụkọ ọmụmụ nwaanyị, ịfụnanya zuru oke. Wee na-asị na biznes ga ebe ọ bụla itinyere aka ọ ga na-agara gị sịrịrị were were. Wee na-asị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ekene m gị o. Ọ ga-adị gị na mma o. Ọ nwe ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze. Ihe ọzọ m na-etinye n'okwu a bụ na ndị niile bịakwanụ mmemme anụ a na onye nwe anyị ga-agbakwanụ ha ume menyelu ha. Oyishi ekele m gị o. Biko meelụ ka ọha na eze mara afa gị na onye bụ. Aha m bụ Emmanuel Ụzọgbadu. Ọ bụ onye Enugu Agwụgwachi. Ọ ga-adị gị mma o. O doro anyị anya na tata bụ ụbọchị gị. Gwara ọha na eze ka obi dị gị tata. Obi dị m aṅụrị. Dịka anyị gbakọtara tata. Ka Chukwu gọziere anyị ezinụlọ ọkụ anyị na-ebido. Ọhịa anyị bịara imeta. Ga na-akpọ wedin n'oyibo. Ekele m unu o. Afụrụ m mbọ unu gbara mmemme a wee sị na unu zuru ka eme. Wee na-asị ije ka ijiri ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ka ihe nwere ịgwa ọha na eze ndị bịara ebe a today. Ihe nwere ịgwa ha ọha na eze bụ na Chukwu ga-agọzi ha dịka ha bịata mgbe okwu kpọrọ ha. Na-asị ka Chukwu gọzie ha. Ebe ọ bụla ha si wete ihe ọ bụla ha si sọpọtụ eme a. Na Chukwu ga-enye ha mmadụ bụ mmadụ. Asịkwazị na onye ọbụla bịara n'ụbọchị na ụbọchị na-aka ngozi dị mma. Ekele m gị o. Afụrụ m n'anya na tata ụbọchị dụkọrọkọrọ. Wee fụla Jehova zara ekpere gị iji gosi na ihe a na-eme gazi. Wee fụ ọdịdị mmadụ ọdịdị ebe dị iche iche wee bịa. Wee na-asị na ọ ga-adịrị ha na mma o. Wee na-asị na ụkwụ ha ji bịa ma mbụ ihe ọjọọ na ha ga-eji ụkwụ ha ji bịa wee laga n'udo ama n'akụkọ ọjọọ ọbụla n'aha Jizọs. Ọ nwere ị na-echere ka ọ mere ezinụlọ ọfụ ị na-eguzoba n'ụbọchị tata. Gọvanọ nyere anyị ghọta onwe anyị ka onye anyị ụmụaka ụlọ ya ga-eji eso ha maka ọ bụghị mmụọ maka noise cars so that ị na-akpọ ụmụaka ka ọ ga-eshi gị gọvanọ ịzụ ha azụ obi na-amapụ gị agụwa na agụwa bụ mụrụ ịtọ sim ọ bụrụ ịsụta ha ebido n'ebe ị nọ wee na-agụdị gị Christ will be one of our boys. That's it. I'm so when I get boys, so I can't go. I want to find it to get Madrid. You go back and go. When I say, Barohalas, I'm going to go your for guitar. I'm going for the lot. I'm going to go ahead and win it. I got done. I would go. I said, no more people was now. So now, after Muka, yes, we're going to be my West Indies. Now, see the kids not got a number. Ni handi bobo ene mo of makahana si de kahaji we na si na mmemme me no bo start ga dị ka aja ka echo na ndụ gị ihe dị iche ga-ebido mewe na ndụ gị today mmemme anụ ga-ewetara gị ihe many things oge ewetara gị ife ọma oge ewetara gị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị oge ewetara gị mmepe ụzọ oge ewetara gị udo tọrọ atọ na famili unu ịfụnanya zuru oke ife dị ụkọ na ndụ gị na-enwetabe mmemme a ga-emere gị ya ị ga-eji wee kweta the whole Boz Empire Media na-ekene gị
wee sị na obodo ka ebe na-asị ide ka ite ọ ga-adị gị na mma n'aha Jizọs ekene gị ọ ga-adị gị na mma nwere ihe dịka ihe bụ ihe ọzọ ị na-agwa ikwu na ibe na ndị friends and well wishers ndị chọrọ gị wee bịa n'ụbọchị taata ọ ga-adị gị na mma ọ ga-adị gị na mma Jehova ga-edozi gị na ezinụlọ ọfụ oge mezuoro gị ọchịchị obi gị na-abụrụ njem n'aha Jizọs ụbọchị ekene gị aka m niile awụrụ si ego ụlọ akụ maasị mọmị ekene m gị biko menụ ka ọha na eze mara afa gị na onye bụ afa m bụ Mrs. Augustine Ụzọgbado eleghasị ọjọọ ga na-awara onye eze ọjọọ ekene m gị egwubọzị na-ekene gị gwara ọha na eze ife jikọtara gị na mmemme a emere na ezinụlọ a n'ụbọchị taata ihe jikọtara m na mmemme emere taata bụ na anyị na-etosi n'ike baa n'ike anyị bawanyere abawanye nwa m nwoke nụtara nwaanyị anyị bụ izie n'ime ụlọ be anyị obodo m shuga koted ịmụta nwa adịghị isi amụtara nwa agbọghọbịa n'ụbọchị taata ihe na-enye m obi aṅụrị ekele m gị anyị fụrụ mbụ n'ụgbọ na mmemme ọpụ nsị na ihe dị ha dị na Naịjirịa na omume mmemme ahụ wee chapụ wee sị na unu zu ka emee na-asị njere ka unu ji na ọ ga-adị na mma n'aha Jizọs gwana ọha na eze ka obi dị gị na ihe na echere ka ọ meere ezinụlọ ọfụ anụ a na-akwadobe n'ụbọchị taata ihe m na-ayọ Chineke ka o mere ezinụlọ ọnụ wee wubere taa bụ ogologo ndụ na ahụ isi ike ihe akụ akụ na ihe enwe onye a mụtara ọmụta ibi ya obere eme 9 months tata ka ọ bụrụ child education ka mma agakwa ọzọ n'aha Jizọs ka Chukwu were ahụike wee chọọ aha mma chịkọta ezinụlọ a Chukwu were taa ka mmadụ ọbụla hapụ ike wee ya n'aha Jizọs ọjọọ ugwu a na-awara eze ya kene m gị wee na-asị na ọ bụrụ na ịbụ mma n'ịbụ nkwụ elu na-asị ide ka ezinụlọ ga-adị na mma na Jehova ga-esi na mmemme anụwa wee merụ na ihe dị iche na ezinụlọ ọ ga-adị ka aja ka unu chụ frontat unu ga-afụ ihe ọma ihe na-ekweghị nweta na ezinụlọ unu ga-esi na mmemme ahụ nweta n'aha Jizọs egwubọzị ekene gị ekene m gị menụ ka anyị mara afa gị Ogbuefi ana m ekene gị afọ m n'ọgụ bụ nna nwee ife a na-eme n'ezinụlọ atọ were ọha na eze ka obi dị gị tata